Igbo bụ Igbo, mmanụ ndị nwe m ekene m unu. Ozi a na-abịara gị n'aka Igbo Amaka TV. Aha m bụ Nwaada Ebiasọgwa. Ma tata ihe anyị ga-atụzi aka na ya bụ okwu miri emi. Okwu miri emi. Kedu ihe mere na anaghị afụ opi ọnụ n'abalị? Kedu ihe mere na chi jie? A na-adọ ụmụazị aka na ntị ka ha ghara ịfụ opi ọnụ n'abalị. Unu amatago ihe o nwere ihe mere Igbo ji wee sị na anaghị afụ opi ọnụ n'abalị. Ihe a wee zichi ya m azụ n'akụkọ nne m kọrọ m mgbe a na-akọ akụkọ ifo. Ị na-akọkwara ụmụ gị akụkọ ifo? Ị na-echetakwara ha ebe ha si jeru? N'okwu miri emi, anyị na-akọwa ihe mere na anaghị afụ opi ọnụ n'abalị. Anaghị anwa ya anwa. A sị na n'ụtụtụ n'ehihie ka ndị bụ mmadụ ji azụ ahịa, agagharị, aga ọfọ ndụ, ọfọ agamnihu, akpọku ndị nne na nna ha ochie ma ndị nwụrụ anwụ. O ruo n'abalị, ebe niile edere jụụ. Ma ị maara na ndị mmụọ na-ala ike, ha hụrụ ihe gbasatarụ egwu n'anya. Ma a sịkwara n'oru abalị na ndị mmụọ na-agagharịba wee pụta mgbe ndị bụ mmadụ nabachagoro wee na-egwuri egwu. Ya mere anaghị ekwe ka echu iyi n'abalị, maka na a ga-agwa gị na abalị dịkwa egwu. N'ọbụ mgbe ndị mmụọ ji agagharị. Nne m wee kọrọ m akụkọ otu obere nwa nwoke. Ọ laikiri egwu nke ukwuu. Ọ hụrụ ihe gbasatara egwu n'anya. Nne ya wee dọọ ya aka na ntị si ya, nwa m, achọghị m ka ị na-afụ opi ọnụ n'abalị. O ruo ụtụtụ ma n'ehihie gwuribe egwu niile ị chọrọ igwuri, mana afụkwana opi ọnụ n'abalị. Mana nwa ahụ o jighị ntị anụ ihe. Unu ama ihe merụnụ? Mgbagalụ na ọmalịcha egwu anụnwa m chọrọ itinyelu unu. Anyị ga-echa ya nata ka anyị kọwara unu ihe mere nwatakịrị nwoke a. Tupu anyị anachata azụ, geru na egwu a. Ebego ayaraba ubemelugo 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 ubechukwu nyelumelugo. Amara na nshisubu na-eruole dịka ha na-erubekwanụ. Unu jiri nwayọọ so wee hụ ụwa ha niile ga-edicha mma, ọ ga-eru eru. Onye kụkwa nnegwu a otu nwokorobịa Igbo eji akpọ Chinedu Ọgbaru. Ndewonu ndị be anyị. Amara m na egwu ahụ ọkpaka ikwere gị mmụọ. Ọ bụ na ị na-esonyere anyị kịta, ihe anyị nọ na ya bụ Igbo Amaka TV. Ngwa kesara anyị ozi a, were ihe a na-akpọ share button pinyere anyị aka. Fụ ya fụkwa ebe edebere.
aka ona ya bụ like button pinyela anyị aka na ya ka anyị nwee ike ịgbasa ozi a ka o rute ndị ọzọ. Anyị na-akọwa okwu miri emi. Ị mara ihe metụrụ na anaghị afụ opi ọnụ n'abalị? Ndị be anyị nọ ka o si mee, ma nwatakịrị a anaghị anụ ihe. O wee ruo otu abalị, ma mmadụ anakpuchana, ọ dịghịkwa ebe mkpọtụ dị. Nwatakịrị a wee pụta n'ime nderi n'etiti mbara wee na-afụ opi ọnụ. Ka ọ fụkatara ya, ọ na-anya n'akụkụ ya fụ onye kwụ ya n'akụkụ, ọ na-anya n'aka ekpe fụ onye kwụ ya n'aka ekpe, ọ na-anya n'azụ ọfụ ndị juru ya n'azụ. Obi iti mkpu emerụ ya aka, ya mechie ọnụ. O kpudoro ihu n'ala ma egwu jupụtara ya ahụ. Ọ bụrụ na ndị mmụọ gbara ya okirikiri wee na-agba egwu ka ọ na-afụ opi ọnụ. O wee yọba ha, unu egwu na m egbu, biko unu hapụ m. Ha gwara ya na egwu ọ na-agụ na-aba ha arụ ma ọ dị ha mma, na ebe ọ maara afụ opi ọnụ na oge soro ha wee naba n'ala mmụọ. Nwatakịrị a tie mkpu, o nweghị onye nụrụ ya. O wee yọba ha, unu egbu na m egbu, biko nne m gwakwara m agwa ma nna m gwakwara m agwa, ma m anụghị, ma ha sị na ụkpana okpoko gburu ọkwanụ ntị chiri. Ndị be anyị ọ bụkwa ya? Agwa ma ntị ma ọnụghị, ebere isi ntị esowe ya. N'ọbụ ka o si mee. O wee yọba ha biko, yọba ha biko. Ha wee sị ya na ha ga-ahapụ ya, mana n'ọnwa 3 na ọ gaghị ekwu okwu, ọ gaghị akọghị otu ihe mere ya. Hai! Ha wee pụọ nawa. Oru ụtụtụ akpọ ya, ekezie ekezie. Nwatakịrị a dara ogbi. Ọnwa 3 wee gafechaa tupu ọ bịa kwuo okwu. Wee kpọọ nne ya kpọọ nna ya si ya, bido taa gawa agaghị m afụkwa opi ọnụ n'abalị. Ịfụ opi ọnụ n'abalị bụ ịkpọ ndị mmụọ oku. Bidokwa mbọchị ahụ gawa, ekezie ahụ ekwu opi ọnụ. Ma ndị niile nụrụ akụkọ a, egwu jidere ha na ha ahụghịkwa opi ọnụ n'abalị. N'okwu miri emi, anyị siri unu ndeewo. Gwa ya akụkọ nne na nna gị kọrọ gị maka ịfụ opi ọnụ. Kedu ihe a na-akpọ opi ọnụ n'asụsụ nke unu? Unu enwe ike ịkọwara ya akụkọ miri emi ịmarụ? Daalụkwanụ. Ka ọ dị oge ọzọ n'Igbo Amaka TV n'okwu miri emi. Aha m bụkwa Nwada Ebi Asụkwa. Ka emesịa.